ọnụ. Asị m ndụ ndụ, nka nka, ndụ mmiri, ndụ azụ. Mmiri atala, azụ anwụla. Ọkpa nsị na aja, aka nsị na aja ga-aba ya ọnụ. Asị m egbuo n'aka nri ka ọ bụrụ na mma, egbuo n'aka ekpe ka ọ bụrụ na mma. Ọ na-eme n'iru ka anyị nọrọ n'azụ, ọ na-emezi n'azụ ka anyị nọrọ n'iru. Nke anyị metere efela mmadụ, nke mmadụ metere efela anyị. O metere bulo. Ọchụ nwa ọkụkọ nwe ada, nwa ọkụkọ wee nwee nwa ọsọ. Okike kere mmadụ mana o nweghị onye kere ya. Chekwaba ụmụ ekwuru mmiri ebe ọbụla ha nọ. M wee sio, ntinye ntinye ka ụmụ ekwuru mmiri ga na-etinye, anyị agaghị ewepụ ewepụ. Ụmụ ekwuru mmiri ga-abụ ihe nye ụwa. A sị onye zụọ nwa, nwa zụọ ya ma lee ya nka. Ọbasi bi n'elu, anyị na-ayọ gị udo, ọganiru, ogologo ndụ na arụ isi ike. Ụbọchị i kere mmadụ ka i kere ihe ọ ga-abụ. Nna, anyị na-ayọ gị ka anyị dị ndụ wee bụrụ ihe ị chọrọ ka anyị bụrụ. Ọ fụrụ nwa mmadụ fekpọọ ya anya, akwa nwa agaghị ebe na be ya. Egbe belu ugo belu, nke sị ibe ya ebela, nku kwaa ya ma kwasaa ya. Ọkụ echi anyị n'ụzọ ga-agbaji n'ike. Achọba ijiji anya kpọrọ, sị jụọ nwaanyị na-eke ogiri. Ndị Igbo sị na ofeke na-akpa na-etipịa anaghị anwụ n'oge. Asị m ikwu mere ikwu ga-atọ na nkwubi, ibe mere ibe ga-atọ na mbibi. Ụmụ ekwuru mmiri, ọ ga-adịrị anyị mma n'Eke, n'Oye, n'Afọ, na Nkwọ. Taa bụ Afọ afọtala anyị ihe ọma. Ihe na-emere ndị ekwuru mmiri ihe bịa taa ọjị. Ihe ndị ekwuru mmiri na-emere ihe bịa taa ọjị. A sị na nwata gọchie ọjị ntị, ndị mmụọ echigha azụ. Igbo mụrụ ndị nze mụọ ọzọ, eze ji Igbo bịa taa ọjị. Ka Chineke nna pụrụ ime ihe niile mee ka okwu ọnụ m bịa na mmezu site ugbu a wee ruo mgbe niile.